Osimokwania ewe wela aka nni na-ayọ nwaanyị acha wela aka ekpe na-ayọ nwaanyị acha ya je kwughelie osi na a ga-echegodolu ka mụọ nwa and na fa gbakwalụ dat na nwaanyị dị ime nwoke na ọ na-eme biznes nwoke affect na ọ bụrụ sọsọ ya ha anụnwa bụ ihe ndị Igbo believe ni mara kwuwe so many things si na ya ma nweta onwe edanwe ikwu ụdị ha Osimnne ikekwula ọtọ gwa ayọgide nwaanyị ọsịbụ na nwunye try o na nwunye try so much na ayọ mami amaghịjụ n'ihe a ka biznes a na-ada o nwunye mụọ nwa mami a wee bịa ọmụgwọ ọsịbụ mana before nye meet nwunye o na nwere ọya nya ya wee ju na ọgwụ wee sị na ya nwere hepatitis Number B, ịghọtago ịma nwe ka iru akwụkwọ si wee jide anyị so maka ya na o nwere ọgwụ enyeli asị na ọ ga na-aṅụ wee kili adatin n'ihe a mere before nya wee nụba nwunye andị n'ọgwụ afọ na ya na-edobe anywhere na ya nwere je wee ịmagolu oge ọbụla ya ṅụsị anya kịta na palọ ya edobe na palọ ya ṅụọ na room na edobe na room ya ṅụọ na washroom na edo na ya chọrọ ịma ịghọta so even mgbe ya na nwunye na-akwụ na ọ fọrọ dị ọgwụ na ma na ya na-aṅụ ọgwụ before n'inya wee nụbịa na ada ezi ezo maka na o nwere ife dị n'ọgwụ afọ unu ga-emesie malụ na this story ghọta na so ọkwana ka oge nwaanyị bịara ọmụgwọ ka amụzene nwa mana nwa abụrụkwa nwa nwoke o nwa nwaanyị ka amụrụ o wee bịa ọmụgwọ ma still nwaanyị a ekwuru ife asị anya kwuo ka agwala ya na amụrụ nwa maka onwe onye ọ ga-abụrụ ka agwala ya na amụrụ nwa na ọnwa nwaanyị ọ sị oke ka jezie menye mana still o mere ya gbakwa nkịtị Osimokwania ya ka oge nwaanyị bịara ọmụgwọ na ọ na-afụkwa dị ọgwụ na ọ nwere onye kwuru okwu ọnụ ụgwọ ndị nwanne nwaanyị wee kpọnya wee sị anya bịa na o nwere akwụkwọ Japan pụta anụ so na o nwere ife obodo oyibo gbapụta anụ ndị mmadụ na-etinye ịghọta kịta anya bịa kọtra ya lọk ya maka agwaburu unu na ọ na-achụ ụzọ ọ ga-esi je obodo oyibo ya wee kwelụ mana dị kọlụ bata late which means na ya ga-agba night wee gaba I think Abuja ya luo Monday ka wee nwee ike je submit the paper ka jijili duto na ọ dị ọsịsọ ya wee lofuo ọgwụ afọ wee kwa nwanne nwaanyị sị biko ya jekoje wetali ọgwụ afọ ewesị anya jebelu monwe ifomenya sị ha mba maka na dọkịta gwara ya oge ọ ga-eji na-aṅụ ya ka o wee nwee ike kili acha de HPP onwelu na arụ ya kwa ịghọtago ọ wee kwalụ wee jee wee wetali edi ọgwụ na wee jebe ebe ya na-eje jesie bata submit si akwụkwọ jesie bata ke batazi oge nwaanyị wee sị ya ọgwụ nke nwe nwere ike ịhapụ wee jebe ebe ị na-eje kedu ife ọ na-alụ kedu ụdị ọgwụ ọ bụ ya sị ya nọ just supplement ghọta na ihe a ka a gwara ya because na ya chọrọ ije kọba ogologo akụkọ na nwunye ya junurie kedu ịmagolu na fukwulu n'ọgwụ ka ọwụ because nọ ihe a gwara ya ya ṅụba ka o wee kili acha de HPP bịara ya na-arụ mgbe ya nwụrụ arụ mana ya just say no supplement because na that day na ọdụkwu ọsịsọ na enwere time for long story so kwanya Osimnne ka a na-ekwu ihe a na-ada ka ọ na-ada ka a na-ekwu ihe a na-ada ka ọ na-ada ya na-ama na-ejikwe na pretend ịmago na oge nwaanyị nọ na bie still oge nwaanyị ekwerekwa eje eme ihe a si amị o so after few weeks or months ewee kpọọ anya wee sị anya bịa ka ọ bịa welu visi anya akwụkwọ afọ je submit so ndị ejenti kpọkwa anya sị ya na edela ha email sị ha na visi adụgo ready ya jee ka ọ jee weli ya wee ṅụlịba wee tie wee gbalụ wee jebe mana before anya ejebe na ya breaking news to nwunye na oge nwaanyị na ndị otu ịmagonu wee jebe luo na ka eje submit akwụkwọ ife niile ya jee n'ọfịs ahụ na ya fụrụ Japanese single one mana that day ya jere iweta visa ya na-abata Japanese ju ebe niile I'm telling you ozugbo lutuli akpọ anya sị anya bịa anya abata nwoke asetu uwelu paspọtụ ya nene wee fling ya this passport sị anya si n'ọfịs ebe a pụọ ụna mana enyere visa nwere ife enyere nwere ife esu just tufuo paspọtụ Osimnne ya na-adụ surprise ka esi wee tufuo akwụkwọ ya Osimnne mana ihe wutelie bụ na
na ya gwara anyị na ya na-ada ada na enwere ego na mgbasị a na-aga submit akwụkwọ afọ ya weta ihe anụnwa no 500k ka edimandị ya wee gbachakọ welu 500k nyefa enwe na-asị ya na ọ bụrụ na ị nwere ego kesikwana ego ị ga-eji wee pụba ma ọ bụrụ na visa gị pụta na ya nwere ana na abụ na Lagos ka ya na-agwa anyị maka ya gwara anyị na ya na-eme ọfụma ya wee tinye ya n'afịa ka ya submit si ala akwụkwọ na-asị ọ bụ na visa ya pụta ka ya wele gafe wee gba flight mee ife ndị ọzọ Chukwuma ebele somebody bịagolu Diana I think no 7 million or something ka ego Diana ya wee welo the money ghọtago wee chebe wee kwado onwe ya ọfụma ọ ga-abụ ya weta the visa ka ya wee jebe obodo oyibo ọ sị m nne ma ịgafuo ma visa na afro na ịgafu na elela n'afọ akwụlọta ịgafu na-agbalị akwụlọta ịgafu na-agbalị ọ sị m nne na mgbe ihe a ji wee mesizie na o nwerezi ife nwoke ji na ya adụrọzi happy ọ sị m na ya mụrụ ife a ga-eme ndị mmadụ amagolu na ya na-ada ụfọdụ na-amụ ya amụ ụfọdụ na-atamụ ụfọdụ na-ekwu so many things business ekwụlụ ọtọ nya everything goes down ọ sị m nne ya wee sị na ihe a ga-emezi bụ ka ya welu nwoke obele ego fọ na ego a na-anụwanyali chọọ biznes ọzọ ya wee sị ka ya banye into moto pass ịghọta na ya wee bido wee mụọ nwoke ya mụrụ ịmago ya bụ mmadụ na-eme biznes na ya nwere experience na ya mụrụ ya too much wee bidie ọsị bụ ọkwa ya na ịmagolunu na ndị mmadụ afụgo na ya dabago na ndị mmadụ afụgo na o nwerezi ife na-aga aga ya na-agafeza na-atabụ ụfọdụ a na-achị ọchị ụfọdụ a na-ekwusi ịmagolu so many things are happening ka ebidolu dị afịa ịmagolu switch afịa na ọ na-afịa arụ na ọ fịara arụrị nne ya fụ na ihe a ada aga aga andị na ndị mmadụ amagolu ya malifia na azụ malụ ịmagolu ebe ama gị ya wee sị mba ka ya jebe Abuja na ọ kalịa mma ya wee jee Abuja wee lụọ mesie survey wee hayata one self-contained wee bili ebe afọ wee chọta shop ịmagolu wee gabakwa Lagos ka ya jee zụọ afịa moto pas anya na-agwa anyị fa ya wee zụba afịa zụsịa afịa anọnwa wute oke ego fọnụ nwobele ego fọnụ wee zụsịa afịa wee lodo na moto wee naba Abuja wee chela afịa ọ sị m nne a greatest surprise moto apụta n'ụzọ daa afịa niile kulisie na ihe fọlụrụ afịa enwere isi na ọdụ kedu ife a ga-eme ịmagonu moto pas ịmagonu kulisie moto daa gbuo ya sị kedu ife a mere ụwa kedu na ife a mere ụwa nke anọnwa ọ sị m ka ekwe na ife a ga-eme na o nwere ya continue ebunete oke ebunete ya tinye na shop manụ na amagonu ka o si wee dịnụ aka na-ekwu na ebe Fabida Lagos na-eme spy na enwere ego ya ga-eje wee kwụ ụgwọ ụlọ ya wee yọba landlord si abiko landlord ya wee lụfe ndidi na nna edete ha ga-eje wee paaki landlord wee kwalụ